Nkwọ ọma akpọla m. Kedu ihe a na-ecelebrate? What is happening? Gịnị na-eme? Ana m ecelebrate nwa m. Achọrọ m ichi ya odogwu n'ime odogwu. Odogwu karịrị odogwu. Ịhụnanya na ọra ịmụọna mụ na onwe m kwa akata aka n'ime akata aka. That means ị ga-ecelebrate anyị abụọ. Mba, a ga-ebu ụzọ ka m celebrate godi nwa m bụ ntụ chifu ntụ. Mba, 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 biko. Ele ha o. Ya nwa njiche nje mmanya iji che nwa m ochi. Ee, mmanya gbachara nwoke m gaa weta kọpụ eji gbanyere gị mmanya ke ele ebe ibu akpati ozu eje onye nwụrụ. Nwanne, Chineke agọziele m o. Chineke enyere m ngọzi ọhụrụ. Wite akpati ozu. Adịghị akpati ihe awụ ihe niile ji akpọ ka wụ coffee, coffee, coffee. Achọrọ m ịga mee special supply. Eliza nne m. O Chineke le. Chineke chetara gị with coffee ya wụ ụkwara. Chineke chele m o. Chineke ke chele m were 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 special supply contract, special supply, were supply ya ihe. Hey! Ee. Ụdị ncheta ka takwara ahụ Chineke werele igbe ozu cheta gị, gị na-aṅụ. Chineke kpọkwa gị ọkụ. Mmecha ihe na supply cha ihe gbowa ee anyị abịa ṅụọ tọtọ ma bịa kọrọ gị ka n'obi ka n'obi anyị aṅụọ tọtọ special supply. Chineke chedele m o, lele o. Lele. Ebe nwoke ka alala n'iyi. Chineke chetara gị with igbo. Lele. Ebe Onye Chineke chere onye kọrọ ọnụ. Mwowo governorship aspirancies. Aha gị prempo. Ee. Ha wụ candidate candidasis uru. Ebe Ka nwa. Inwe Amị nwe. uru ahụ ebe m laikiri ebe uru nọ. Ee. Ị ma nwanne uru. Yee, ihe mụkwanụ wee electoral committee. Ụdụ staff o. Ee. Ihe m wụ. Isi.